Ndewo ụmụaka. Ndewo onye nkụzi anyị. Gịnị ka unu mere? Anyị dị mma. Tata anyị ga-amụ maka anyị ga-ekwu maka anụmanụ n'onu Igbo, anụmanụ n'onu oyibo ihe unu ma as animal. So tata m jụọ unu ajụjụ n'onu oyibo maka animal, unu asaa m n'onu Igbo na anụmanụ. Unu aghọtara ihe m kwuru? Ngwanụ, ka anyị pụọ nụ. Ngwanụ, achọrọ m ịma onye ga-agwa m maka ihe a na-akpọ antelope n'Igbo. Onye ma ihe a na-akpọ antelope n'Igbo? Chijindụ, ngwa zaa ya. Mgbada. Mgbada. O ị nwetara ya? Ngwa, kụọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe a na-akpọ bee n'Igbo? Chizitere, zaa ya. Aṅụ. Kụọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe a na-akpọ goose n'Igbo? Ị mara ya, wene aka gị. Chimamanda, zaa ya. Ọkwa. Kụọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe a na-akpọ frog n'Igbo? Frog. Onye ka m ga-ajụ? Chikaima, saa ya. Awọ. Kụọrọnụ ya aka na o nwetara ya. Ajụjụ ọzọ m ga-ajụ bụ lion. Onye ga-agwa m ihe lion bụ n'Igbo? Chijindụ, ngwa saa ya. Ọdụm. Ọdụm. O nwetara ya. Kụọrọnụ ya aka. Ihe ọzọ maka asụsụ snail n'Igbo. Gịnị bụ snail n'Igbo? Chizitere, zaa ya. Eju. Eju. Kụọrọnụ ya aka. Ọzọ m ga-ajụ bụ bird. Onye ga-agwa m ihe bird bụ n'Igbo? Unu ncha macha ya. Ngwa, Chikaima, saa ya. Nnụnụ. Nnụnụ. Kụọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe goat bụ n'Igbo? Chimamanda, ngwa saa ya. Ewu. Ị sị na gịnị? Ewu. O nwetara ya? Ee. Ngwa, kụọrọnụ ya aka. Ajụjụ ọzọ m ga-ajụ bụ mouse. Onye ga-agwa m ihe mouse bụ n'Igbo? Chizi, ngwa zaa ya. Oke. Oke. O nwetara na ya? Ee. Ngwa, kụọrọnụ ya aka. Ihe ọzọ m ga-ajụ bụ lizard. Lizard, unu ncha macha ya. Ngwa, onye ga-azara m ya? Chijindụ, ngwa zaa ya. Ngwere. Ị sị na gịnị? Ngwere. Ngwere. Kụọrọnụ ya aka. Onye ọzọ m ga-ajụ bụ maka